Afọmanụ ụmụ aja n'Igbo, afọmanụ, ana m ekenekwa nwoke na-ekene nwaanyị. Asị m ka onye chiri ya zelu tata, nsị ka chi afọ na aja n'Igbo mmụọ n'afọ maka ụbọchị afọ gozie anyị niile, nye anyị ndụ ogologo ndụ na arụ isi ike, nye anyị udo obi n'iru, udo obi n'azụ, mma mma n'aka nne anyị, mma mma n'aka ekpe anyị, ka ihe ọma na-emela anyị n'ofu n'ofu. Ka ezumezu mmụọ niile anyị na-achụrụ àjà gozie anyị, bunye anyị elu, kpọpela anyị ụzọ ndụ na ụzọ ngọzi. Bọsị afọ na nkwọ na-eke n'orie afịa na anọ n'ụbọchị na anọ ise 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 ise. Aka m bụkwa onye nke gị nwaada Agbarọma ụzọ mmiri. Ọkwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agbakwa afa, na-agbasi afọ ike, na-alụkwazị ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ n'ụzọ eziokwu. Ọ usoro ndị mbụ na ndị egede si wee kpelụ Chukwu okike abịa ma wee bie ndụ dị mma, wee mụọ ọzụzụ nwoke ọzụzụ nwaanyị, ma chakwa isi awọ. Ọdịnala bụ ụzọ ndụ n'ụzọ eziokwu. Onye ọbụla na-eme ọdịnala isi na-acha ya awụ. Wee jiri ohere a wee na-asị ụmụ Igbo, biko ka anyị nataba n'ọdịnala Igbo. Ọ ntọ na-ana jikọrọ Igbo niile ọnụ. Ọ ihe ndị nna nna anyị ha melụ. Nna na-agwakwanụ nwa ya eziokwu. Nwụrụ nna ya pụtafu nwa ya si nwa ya ji etinye aka n'ọkụ. Nna ọbụla hụrụ nwa ya n'anya ga-agwa nwa ya eziokwu. Onye kpatara ndị iche anyị wee jiri mpịawa azụ wee soro nwoke soro nwaanyị, alụsị na iyi niile dị iche iche ndị a gbara wee jiri mpịawa azụ wee na-eso onye ọbụla ka inwe ike wee jụọ ese wee nachita azụ, maka na anyị hapụziri ihe anyị kwesịrị ime wee na-eme ihe ọzọ. Wee na-asị gị nwa nwanne m nwoke, nwanne m nwaanyị, biko na-achịtaba azụ n'ọdịnala Igbo, maka na ọdịnala bụ ebe ejedebelụ. I am proud to say this. Ọdịnala bụ ebe ejedebelụ. Test and see. Ife ọzọ ị ga na-aga ọfịa ka ịhafụ ịbanye n'aka ọjọọ, maka ndị kpọrọ onwe ha ndị ọdịnala mana ha na-eme akụrụngwa. O nwere onye mkpọrọ afa, I might not be exceptional either, mana ị na-anachita n'ọdịnala Igbo, yọọ mmụọ gị na ha so ka a kpazie gị ihu ọfụma. Ọ bụrụ tata bụ izizi na-esonyere anyị na mgbasa ozi ọma anyị na-agbasa, biko meela anyị ihe ọma site n'ibinyere anyị aka ma kesakwa ozi a ka ndị enyi gị nwee ike nweta ya. Ọnya bụ ihe ọma ị ga-emela anyị, so that others will be awake just like you. Maka na ndị Igbo si n'ofu osisi anaghị emebe ọfịa. Anyị ejikọ aka ọnụ wee melie, agbakọ mmiri ọnụ wee mee gịnị? Wee gba ụfụfụ. Naanị m anyị emere ọdịnala, mana m anyị abịakwanụ mmanye ga-amanye. Ọ ihe o ji wee gosi na nke anyị bụ pure. Ihe anyị ma bụ gịnị? Ịgbasa ozi ọma. Onye nwere ntị ya nụrụ. Anyị anọrọ ka ndị ụka ọbịa, ndị manyere anyị okpukperechi ha site n'ike na mmegide na mkpagide na ihi nne na nna anyị, nakwazi ihi ụmụaka, nakwazi ime ihe arụrụ ala dị iche iche ha mere ndị Igbo mgbe gburugburu. Ihe anyị nọ na ya bụ ịgwa gị nke bụ eziokwu, nke ị chọrọ iwelu, ịchọkwa na ịgasị ike na ya anaghị eme mmadụ n'ike. Ndewonu. Biko, isiokwu nji maka ya wee bịa tata bụ ịkọwa ihe kpatara na imebicha alụsị ma ihu mmụọ dị na be nna gị, ma ọ dị n'obodo gị, ma ọ dị n'ikwu nne gị, ọ dịzie ka ya sị na mgbe ahụ ka nsogbu bịara dịrị. Reasons why you have failed to destroy your ancestral altars and deities permanently. Reasons why you have failed to destroy them permanently.
o nwere ebe m kụziri ihe na Facebook. O nwere vidio m gbasara na Facebook one day ebe m kụziri maka mmadụ neglect ọfọ ngwuru ha, ọfọ ngwuru ha, mmadụ destroy ọfọ jikọrọ ngwuru ọnụ ma ọfọ nna ha. Akụziri m ya wee kụzikwanụ the effect of it. Somebody abata na my that post, that video, where na the comment or say more that I am a liar. That ever since they destroyed their father's own, they have known peace. I looked at him. I was like, there is no need. Maybe I'm not about a word with this kind of person. I must not. He must not believe in my own belief, and I must not believe in his own either. It's a free world. Mana even chori kuta tabu. O nwere ọtụtụ ngwuru mgbe gburugburu. Maybe lo mmụọ dị na be nna ha since 3rd generation ago. Ọ bụrụ ndị kịta ka obido nyebe nsogbu. Have you not seen? Have you not heard? Ona dibia gbanubelu gafa wee gwa gị na your great grandfather nna mụtalụ nna gị felo mmụọ na o nwere ihe o mee na ngwuru. Na-emeli ya na mmụọ ofele abandon. Ona agwanube gị such thing. Wee gwa gị si gị ma onwe gị agbụrụ m realign onwe gị with mmụọ dị na ngwuru be nna gị. I looked at him, I laughed. I said, oh, how about the present generation might not suffer it? Onwe ga na suffer go there, they might feel less concerned. Manandi Yatafia, they are coming. So what am I trying to say? You know, to direct this thing I'm saying now to the main topic in why it can never be possible for you to destroy your ancestral deities permanently. Ima, ndị ụka si ete si eme ya n'igwe ka ndị mmadụ mara na Chukwu dị nsọ. Egwu ndị ụka gụrụ. Ndị ụka siri gị na tupu ihe ọbụla a manifest one on earth, that in heaven it has come to be. Before anything they take away place on earth, that in heaven it is already established. That is what church people believe in. They used to make it their prayer point, that whatever that is bound on earth is bound in heaven, and whatever that is loosed on earth is loosed in heaven. Whatever that is not written, that has not been established in heaven, can never take place on earth. A lot of church people name me a prayer points. Monagin will recover in the past, prayer point. But I want to tell you that as far as you are creating an altar, family altar, or whatsoever altar, or you are setting a deity, you are trying to call down on an entity, and make a place for that entity. Spiritually, it has come to be. As you are establishing it physically, in the spiritual realm, it is there. That is why, when you destroy the earthly ones, the one you see with your 2 eyes, the ones in the spirit keep on manifesting. Onya na-eme emecha destroy cha deities, destroy cha mmụọ eji egwube ngwuru. O nwere mmụọ na-abụ na that generation obido kpaba ike. O nwere mmụọ na-abụ in next generation or the 3rd generation obido kpaba ike. O nwere somebody from this town bịara na be m. Nna agbalo onye ahụ afa wee gwa ya sị ya na o nwere mmanwụ emebiri na be ha, destroy ebe a na ekpere ya. O sị m yes. Nsi ya na mmụọ ahụ na-eso onye ọbụla, na ndị ọ na-eso, youth ọ na-eso ruru 70% na their village. Nsi ya na o nwere ihe ọ na-akụ dịka ka ivom, ndị banyị na-akpụ ivom, that is ogene. O nwere ihe ọ na-akụ mgbe ọbụla ọ na-aga. Onye ọbụla ọ na-eso ọkụ ha na ya kpam onye ahụ enwebe problem. Mgbe gwa the guy say na m na-afụ in few years to come, in less than 5 years, na ọ bụrụ na restore mmụọ ahụ back na mkpakpa ya kpa n'obodo ya. Amara mmụọ ahụ na-ekwu okwu ya, but that was how the message came.
omeho 2 weeks nọrọ in a gathering ewekwuwa okwu mmụọ ahụ wee kpọọ village ahụ wee sị na o nwere mmụọ emebi na o nwere na many men of God ndị kpọrọ onwe ha men of God na ndị dibịa kwa iche iche ezigo ozi si ha jee kpaghachita mmụọ ahụ azụ oles na ọ ga-emebi ihe. One thing anyị nwa bụ ndị bụ mmadụ na-amaghọ is this: when you destroy the physical thing, you can never destroy the spiritual thing. That is why you have been in the church, you've been praying for years, firing the devil, but the devil has refused to die. That which you see as the devil has refused to die. You've been praying, you've been fasting. The day you made the worst prayer is the day you will see the worst nightmare. If you are this kind of person that see, during my own time, the day made the highest fasting and prayer, with darkness. Now also, I cannot remember how many times since you go na room we because of here now for hear me. It is not about destroying what you can see. Can you destroy it spiritually? All these things, they are on earth. As long as you keep on matching the earth, they are there. Some of them, he destroy ya, he feel any chupugahan or kweba, he just call my roto inlet, my rune ban, he feel na abayana jana. As long as he's a ropanana in a course, unless you stop walking on the earth. Some of them nagani kuku, they hover around the air. You don't know that those forces you think that you have destroyed are on the air that you are inhaling. It is not by destroying them. It is not by destroying them. Destroying them will bring you more curse than blessing. I have seen many people, this thing maybe go to their life. I've said this before. Obu na alusi ben nagi na akpa aji ike chobo onye na agi ya onye nwa ka ọ dị n'aka. Obu na alusi ikwu nne gi na egbu mmadu demand the blood. There were a lot of dark forces in the village. You look for the person na God in mmụọ onye ka ọ dị n'aka maka na onye na-enye mmụọ ihe ka mmụọ na anụrụ okwu. It is not about destroying the deity. It is not about destroying akwali ọmụmụ ben nagi. It is not about destroying Hendembo and Diegedobel. Putting hands in Ihina Marokosi Webia because you feel that you now have anointing. There is nothing like anointing. All those things, rubbish. Then we used to form this rubbish and nonsense. When you look around and see that everybody is falling, you will fall. You follow them and fall. Sometimes you start to speak nonsense. Till today, I can speak in tongues for you. I can speak and speak very, very well. Sometimes the demon in you people used to manifest and you speak in tongues that the Holy Spirit is taking over. Sometimes you will not know. You can never destroy that which you did not lay. What you did not establish, what you did not create, you can't destroy it. Sometimes, in the created Riham Amadaka is where destroyer. Buzeli hina Morocco Sibia. Obruniti Egaka, we may be more. Before you do anything, Nina Lolo Buna, Jeju Songwegi, Mezie Himebiri first. If you like, do spiritual work from now till next 10 years. Ihe nebe kaganebe until mwa hagana apia waga azu and woro mwa gini yaso ye work makana mwa no donwe ije ma ya aka. Also gori ya bono mwa nagi wetalo nwere ihe gbasalo ge. It is none of your business. As long as you are not the only person. So also the only person scenario way poor, you can decide not to do. Others may be interested. They may need it tomorrow. So you don't have any right to go and tamper with whatsoever. It is because of the level of wickedness in the hearts of men. That is why you people have a lot of evil people. Baba Anime church when they destroy deities. Omankuime
it can never prevail, never. Ọ kakwa gị mma na ibido n'ụtụtụ chọba ewu dị ojii, maka na chi jie ebe niile abụrụ ọchịchịrị. Aka m kwenye ka gị nwaada agbara ọma ụzọ mmiri. Chetakwa na abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Inwe ajụ ya ajụ gbasara ihe ndị nkụzi taa ma ihe ndị na-akụzi na abụ ma ọ bụ ihe ọbụla gbasara ọdịnala Igbo, biko dere m meseji na my WhatsApp nọmba na 07037311663. Ngwa ka emesịa.